One day you are living in bondage, Mabu, and the Nina Bago, clip, and the Yawu, Wundim, Wundo, Bile, and the Tatot, and the Wheelie, Town, and the change your circle. But now what you are steady. Na so se ba no ka ige enwete ihe ọma dị mma na Lagos so n'ime ngangi Igbo anyị adịla ebu n'enu ụwa mkpọ gị ngwa gị n'ụwa Chineke nwanne ị ga-ete ị ga-like ya eso nwanne solunganga n'enu ụwa n'ụgbọ ọma na-aga aga nke abụla shift for me space dịla onye ọbụla ebe ọbụla isi abata ịnọ Ladikpa abata ịnọ Ikeja abata ịnọ Mandela so ịnọ Viayo ịnọ Ikoyi ịnọ Aja ịnọ Abraham Adesoya ịnọ Ikorodu ịnọ Orire ịnọ Bariga ịnọ Ogi ebe ọbụla ịnọ n'enu ụwa n'ime nganga Igbo na Hot 93.3 FM adịrị bụ na Lagos sọsọ nke ndị Igbo nwee ebe ọbụla enwetara ụdị ọzọ nwanne m ana ndị a na-eme ife ndị mpi anya ndị a na-akọtu ndị a na-emejọ nsi nwanne ndị just bee m n'igwe like this mụ nwa amịa 2x2 kpọnyela ya ọbụla mpịsa ya ọbụla nganga Igbo radio show Hot 93.3 FM ego bekee na nwa iyo maka isi eme ebe every Tuesday, Thursday na Saturday nwanne anyị na-anọ ebe a na-emelu gị obi ụtọ ịghọtago na ebe anyị na-anọ na-agbanye gị ọgwụ hypertension ịgbalụ nke gị nwere obi anwụrị na nwa ọma na chetago na national television na-echeki isekụ gị oge niile na-echeki ya ịpụta every Monday cheki ya ọzọ ọwụ na ndị gị na ha na-ayị awụ ndị nwee ike ịkpọ mgbe ị nidiri ihe na-asị gị chenji sekụ ọkwa na gị nwa awụ ndị ha nwee ike ịkpọ nwa ọ dị egwu ọwụ na gị nwa akwụkwọ onye nwee ike ịkpọ go onwe gị n'onwe gị just wee nnọọ nwayọọ hapụ list anwa si ha bye onwe ihe ọjọọ dị na ya anaghị ewere mmadụ iwe na nke anwa ọkwa ịghọta nna ma mmenwu ihe dị n'ihe a ọ naghị eso okwu onye ọwụna nọrọ onwe ya nnọọ ọfụma ka o si wee sọọ ya mana nke m na-agwa gị nke wee eziokwu nke gị Igbo gị ji eje mbe gị ji anya ise gị ji aba mba na onwe ihe ị na-eme n'elu ụwa nke a gbaa mbọ ka ị nweta ego gbaa mbọ ka ijiri ego ka a ghara inye gị mkpali of life ọkwa ịghọta mkpali of life oche awụ ọ bụ ndị ga na oche a dị iche biko eweniwe jee n'azụ jee n'azụ na nwunye ejinugo ụfọdụ ụlọ ụka ka ị na-abụ ụlọ ụka anwa a na-ene gị anya a ga-ebidogo n'isi na-ere gị anya ruo n'ihe iyi n'ụkwụ ka isi wee dịlesi ka m kpọrọ ya ọdịlesin ka isi wee dịlesi ya eme ọsha asị nọgodo n'ime dị ụlọ ụka na-agwa gị ebe iyi anọ onwe ndị ga-asị gị ka isi wee dịlesi ya ọfụma na ọ n'ilu oche awụ na onwe ka ọ dị ọsị gị na ọ n'ime azụ onye ọzọ n'ọsọ na packaging this thing na jide ego ego bekee na-agwa gị nke anwa ego bekee gị jeje mbe gị ji anyị nke a ka m ji na-anabata gị n'ime ihe omume nke taa ọkwa mana nke anyị kpọrọ nke taa awụ egwuregwu ịgụsa anyị egwuregwu biko ihe niile a nọ na-ekwu ka mgberi egwuregwu ka m nọ biko onye weli iwe onye asịrị ego bekee ọnwa ka ị na-agwa ihe a maka nke wee eziokwu ugbo na asị na eziokwu sefu ya wee eziokwu na onwe ya sef na onwe mgbọdụ ụfọdụ mgbe ọ na-ata mmadụ ihe na ntị ọ dịka ọ na-afịa gị na alụ mana nke wee eziokwu wụ na nwanne gị nwaanyị agwago gị nke nọ n'ime ya na were nwayọ na-abata wee oche onye ọbụla na-abịa n'ihe egwuregwu anyị na-eme nke taa ilu oche ka ị ya anọ medalesla ọfụma nna anọ n'oche eze gị maka anọgo m n'oche eze m nnọọ nwanne nọdụ n'oche eze gị bụkwa Hot 93.3 FM ọnwa onye na-achọ iche ndị frequency nwanne jaa ya aka n'iru aka ife na-emezi ife ndị mmụta wayo ọsọ apịa ọsọ na n'ime Hot 93.3 FM ị na-anya ụgbọala ebe ọbụla ị nọ na Hot 93.3 ka ị nọ n'ime nganga Igbo nke ndị Igbo na Lagos mana nke taa tapụkwala iche mkpọ gị ngwago ịmana ngwa gị na nganga Igbo abụlugo diaspora international Anda nganga Igbo Jos n'ọlụ onwe diaspora efele onwe ya efe kpọọ gị ngwa gị na ekolo onwe ya eko na nke ụtụtụ mba kịta abịa ife ọ bụ nke abalị a na nke ife tata kịta anụnwa onwe nwa afọ Igbo na-eme ọfụma ọ na-esonye nganga Igbo
ọ gwara anyị na ọ na-esonye nganga Igbo kwa Tuesday and Thursday na mgbe ụfọdụ Saturday o nwere ike ome nwefe si gị na ịfụnanya enwere n'ebe nganga Igbo enwere part 2 ngwa gị na ọkwa ifu nke awụ dị na m nọ na Nasarawa maka onwe ndị na-abata anacha na Nasarawa ma ebe ọzọ niile na-abatakwa na nganga nke awụ dị sef ị na-anụ ya nke awụ dị na ịgafego diaspora mfa border ịklos go border ịklos border ịklos ị nọ n'ebe ọzọ ọ ihe nke awụ. So nwanne anyị nwoke anụnwa nọ Europe na Europe ka ọ nọ na Europe anyị na ya ga-akọnect very soon mana tupu anyị anabata ya n'ihe mmemme tata nwanne ka anyị pịachago di gị ọmalite egwu o tiri ọfụ na-ereji ebe niile ọ bụzie na anyị pịalụ dị egwu anyị edubatazie n'obodo ka ọ gwakwa anyị ka o si eme ịghọtago na ka o helụkwa ụmụ Igbo gwakwa anyị ka o si dị dawe ịghọtago maka anyị nọọlụ ndị nọ n'ụlọ ndị nọ n'ụlọ anọọla anyị nwanne apụkwana di ya nwanne inwe kọne n'enu ụwa inwego ego rapụ m n'enu ụwa ka mụ alibela onwe m ụwa bụ ụwa Chukwu ofu mbịa ka a na-abịa ụwa bụ ụwa Chukwu ime ogbe bụ nke ebe ọbụla akpọrọ olile n'enu ụwa nwanne ị ga-enweta m kpọọ gị ngwago nke ahụ bụ ọmalịcha egwu TM nọ na Europe mana ọ na-eme ihe egwu and ihe na-enye anyị ụta iji wee nabata ya n'ime nganga Igbo bụ nọ egwu ndị Igbo egwu niile ọ na-akụ bụ egwu ndị Igbo back to back mkpọ gị ngwa gị na nwoke dị ọsọ na-apịasa obodo ghọtagoda and nke ikpeazụ oti bụ Mastercraft ofu nwa Igbo na-emekwa ọfụma na Lagos Mastercraft na-eproduce olu ma Flavor Fino and the likes of Zoro bụ nyanwa bụ ihe produce kwala ya nke anụnwa ọkpọ ayamma TM ọ dịka mụ na gị ga-eme remix enwegokwa m inspiration ya agụ na remix ya ayamma elelele wo ayamma asake ka isi fodi mata na this remix now okay man ọ ya adaba ayamma lelele ayamma hello ọnọ there hello ị na-anụ ihe anyị na-ekwu Yeah, I can hear you. Nnọọ biko maka ihe mmemme anyị nọ na ya tata ị ga-akọwalụ n'ụmụ Igbo onye anyị na ya nọ n'ọgbọ tata kọwalụkwara anyị ebe ị nọ kọwalụ ha ebe ị nọkwa ụmụ Igbo ekene m ụlọ ọfụma ezigbo afọ m obodo Nwagode Eze Nwanka na-eti egwu ahụmụ nwa Isiokpo precisely from ide atọ nọ so anwa bụ ụmụ Igbo ndị Igbo na-asị ka a na-ebi so wee na-asị na obi ọma adịkwa m iji wee kọwaa ebe a na-akpọ tọpụ m TM ụfọdụ na-akpọ m ihe mgbakarịkpara afọ m ezigbo egwu afọ egwu m nke a na-akpọ steji oyibo wee nwala anyị ncha ma makwala na gụnwa bụ nwa iyo Igbo niile mma ọ dị mma nnọọ nwanna ya nara enwetacha ihe ị na-ekwu ọfụma mana ka ọ dị na anyị ga-aga n'ilu maka na asị nọ mberede na idike ya ejilo ndị netwọk aka mana mberede ka eji amakwa dike na anyị ga-aga n'ilu nke ka mkpa bụ na anyị na gị abatago n'ọgbọ tata ọtụtụ ajụjụ bụ ihe ndị anyị nwegasịrị na anyị ga-ajụ gị n'ụbọchị tata onye mụ na ya nọ bụ nwa Ada Igbo eji eje mba na ụwa niile ọ bụrụ sọsọ na Naịjirịa n'ụwa niile ezigbote Ada Bekee nwa one and only wow Ada Bekee TM nwaanyị ọma mara mma ewo anụrụ m egwu ịkụrụ egwu a atọka gwa anyị ihe butere egwu a like ọnwụ ndị bekee asị nọ inspiration maka ọ nwee ebe m nọ na-anụ ise ọsụkọs ebe ahụ tọrọ m ụtọ ego ọ dịka ebe a na-akọ ọnụ na ya ma nkechi na mmachi nye na-akọ ọnụ na ya ịpụta isi ya
egwu TM a ka m ga-weta egwu TM a isi ọsụkọsụ nwa mkpe ya sugwe gị ọ na-eme na-agba ya ngwa ka inspiration itinye na replay side ebe ọsụkọsụ itinye na replay biko TM gwa anyị ihe meji kụọ egwu a TM anyị na-eche gị ndị be anyị na-eche gị o bido ihe mee nụ bụ na ịma na nwaanyị bụ isi okay mana ihe onye nwoke a bụ ife ọfụgo n'ụwa a ife ndị ọ gabigarụ na ife ndị ọ na-ebe ekpere ya ịma na asị na ọ bụrụ ụfọdụ kwuru okwu asị na ị na-akpọ onye ji ego onye ọgwụ ego n'ụbịa ma ọ bụ afa nna gị so ịghọtago so which is nwanjọli anụnwa bụ nwanne na afa ịghọtago so and if you get connect you get money ọkwa mmadụ ka eji eje kama na tupu ga enwe mmadụ aha ya afụkwa n'ife dị n'ime ụwa wee gabigakwa n'ụfọdụ ihe ndị kasị so ije egwu m ahụ ọfụma ihe egwu ahụ ya akọbara gị bụ na ije ụwa adịrị izi na ije ụwa adịrị izi na ihe ọbụla mmadụ ya ebe bụ baba mbọ chọba ife ya bara gị uru so onye mere m ji wee tie nya bụ egwu ọ dị mma ị na-eche ama m ndị nọ n'ụlọ ka m na-agwa nke a ịlụta na ihe anyị na-eme taa wụ egwuregwu ịlụtakwa na onye anyị na ya na-egwu egwuregwu nke taa isokwa mana nke taa ka ọkachasị wụ TM ka anyị na ya na-egwu egwuregwu nke taa TM wụ onye be anyị mana ọ nọ na mba ofesi akụpụtala ụmụ Igbo egwu TM ọ bụ eziokwu na ị nọ n'ime obodo anyị akpọ Naijiria ị nọ na mba ofesi mana ị ka na-agụkwa egwu gị na-agụ ya n'asụsụ Igbo biko nwee ike gwa nwa anyị ihe mere iji si ka ị na-agụ egwu gị n'asụsụ Igbo ọ maka ka ọ na-adị gị ka ị ka lọkwa n'ụlọ ka ọ maka iji na-akwalite asụsụ ebe anyị ebe ị nọ ka ihe mere iji isi ka ị na-agụ ya n'asụsụ sịpịrịsịpịrịsịpịrịsịpịrị ị na-agụ ya n'asụsụ ebe anyị gwa ndị be anyị ihe mere iji họrọ nụ asụsụ Igbo iji na-agụ egwu gị ebe ị nọ ndị be anyị ife mere m ji wee na-agụkwa n'egwu m a n'asụsụ Igbo bụ ịma na asị na ife onye na-eme ka eji wee mara ya n'Igbo ka eji wee mara anyị and na ife mere na ụbụ na-apụtara ụmụ obodo oyibo wee fụ na ịya afụ ụmụazị Igbo ma ọ bụ onye Igbo n'ogolo abalị na-abụ ma ọ bụ abalị na-atọ n'obodo oyibo ọsụbazie elugwu ya omee na yọkọ wee sụbara gị ọ bụrụ na ịjụọ enwere ike ịfụ nwatakịrị anụ n'obodo oyibo kịta ịjụọ ya ife dịka ewi ọ sịgụ na ya mara ewi kama no rabbit ịghọtago so of which anyị na-ediri ịkwado asụsụ anyị you have to be proud of it because if you go n'English is an ọbịa English is ọ bịara abịa so ihe m ji agụ egwu anụnwa ka m na-agwa ndị be anyị ebe ọbụla nọ n'Igbo Igbo na anyị karịsịrị asụsụ Igbo bụ asụsụ kara aka ọ bụ asụsụ ekwesịrị ijere akwụkwọ ka amụọ ka esi amụkwa oyibo kama na ọ bụ na ndị be anyị aghọta the value of the asụsụ so ihe ọbụla anyị na-eme today bụ ka anyị na-ewelite aha ndị Igbo all over the world anywhere anyị nọ you have to be proud na ịbụ onye Igbo ị kwesịrị igosi onwe gị na-abụ ezigbote nwa afọ Igbo so ọ ka anyị wee na-akwado onwe anyị TM ọkwa ịka na ya anọ m ya ajụ ọzọ anyị chi ịjụ gị kịta bụ dịka ị nọ mba ofesi ị nọ na Europe wee na-akwalite egwu na-akụ ya ka ọ na-aba n'asụsụ Igbo nwesị ka m jụọ gị ndị be anyị nọkwanụ n'obodo oyibo ma ndị nọ n'ụlọ ha na-akwadokwa egwu gị dịka ị na-ege ya ma ị na-download ya ha na-anabatakwa ya ka ha na-asị kekwa nke onye a n'obodo oyibo ka na-asụ Igbo nke bụ eziokwu bụ na ị kwesịrị ịma na ife ọbụla ị na-eme n'elu ụwa na ọ bụrụ Igbo na mmadụ niile ya anabata ya kama na ihe bara uru bụ na ndị nke ya anabata ife ahụ ị na-eme ya bụrụ ndị bara uru na ihe ọbụla ị na-eme ọ bụrụ na mmadụ bara uru na mmadụ nwere akọ na uche ma ọ bụ onye ụbụrụ ya na-arụ ọrụ ị lere anya ọsụgụ na ihe a dị mma na-adị mma so nke bụ eziokwu bụ na ndị be anyị na-akwalite m n'obodo ọfụma na-akwalitekwe m na be anyị mgbe ọbụla m batakwa
so ha na-emekwanụ ka m marakwanụ na ihe m na-eme na ọ dị ha mma na ọ ihe kwesịkwara n'omume so ihe ọbụla mmadụ kwesịrị imere ụmụnne ya eziokwu na ezi asụsụ Igbo na-emerụ m ife na ọkwa mmadụ ka eji aga so ejikwere m Igbo aha n'obodo na-agasikwa n'ike na-aba mba na-abasi ike gasị ebe niile na-asị na onye nwere mmadụ nwere ihe karịa ọkwa ịghọta nwanne ka anyị jukwuo gị maka na obere oge anyị akpọkwazie ofu egwu gị wee pịachizie nyezi ohere ka ndị be anyị bata tinye ọnụ na ihe mmemme anyị na-eme tata nsị ka m jụọ gị na ọmalịcha egwu nke itinye kịta na-ewu ewu nke gị na Mastercraft ụlọ Mastercraft bụ onye ama ama n'ala anyị bụ Naijiria bụ nwa afọ Igbo na-eme ọfụma nnukwute music producer nke a wee na-egosikwa na ị nọ na mba ofesi na ọ bụrụ sọ gị na ọ sị na ndị be anyị nọ na Naijiria ma na mba ofesi na-anabata ya nke ahụ uwe ihe ọma o nwere ike ọwụ nọ maka nke a na Mastercraft ijikwa na-egosi na ndị be anyị nọkwa na Naijiria na-akwadokwa ihe ọ na-eme si wee baa na ihe ọ na-eme ha na ya wee lụkọ so ajụjụ na-achọ ịjụ gị kịta bụ n'ịga n'iru dịka ịlụgo nke anụnwa wute onye nọ n'ụlọ gị na onye nọ n'ụlọ dịka Mastercraft ụlọ anyị na-ene anya na ịga n'iru na ị ga-enwegaka ndị nọ n'ụlọ ma ọ bụ nwafọ Igbo ma ọ bụla nwafọ Igbo ma nọ ndị nọ n'ala anyị bụ Naijiria gị na ha nwee ike itikọkwa aka ọnụ wee lụọ egwu ka ọsọsọ ndị nọ mba ofesi ka gị na ha ga-anọ wee na-eti ka isi etibukwa na mbụ ife merenụ bụ na egwu a na-agba abụla egwu a na-anọ ofu ebe agba kama na ọ bụ egwu bụ na ebe ọbụla ọ kụnara gị wee maa ka isi agba ya bụ egwu enwere m olileanya nwee nchekwube na ndị mụ na afa ka ya alụ ọrụ a karịa and mostly ọ ya abụkwanụ ndị be anyị maka na ịnwere adịchọghị m mma n'oyibo ịnwere na ọdụka ndị na-aga nwere ike tụba ngụ I love you baby ịma ịnwere ka o ya esi wee dị n'onu ọdụ ka nga njere arịrịọ ịghọtara ọ ya adụ nka nga njere arịrịọ so ndị mụ na afa ka ya alụ ọrụ a karịa I'm in contact with Lopez anyị na-akpakwa ka a mara ka anyị esi wee bupụtakwa nke ọfụrụ and of which nke ọfụrụ ahụ adịbagoro like nke a chọrọ inyefa na-abụ o nwere nke anyị chọrọ inyefa maka ndị na-agba mbọ ka maa na ihe a na-achọ ọgụ ego ewee gụọ nke ahụ ife aha n'ọbụ sometimes I wonder wetin them dey feel nwanne m n'ukwu nwaanyị bụ ego ịghọtago nke elebego so nye ka anyị ji ọrụ abịa ọrụ karịrị ọrụ ụdị ụmụ Igbo dịka ba si akwado mfanwe ọdịnanya na ihe a ha na-atụkwara anya n'aka nnọọ ya abịa ọ na-abịa okay TM ọ ka fọkwa ihe ị ga-emela anyị ị ga-akpọpụta handles gị maka ndị be anyị na-ege ntị mana tupu ị kpọpụtachasie handles gị maka ndị be anyị na-ege ntị mma ekwupụta nke a sị na ọ masịrị m nke nnukwu na irrespective of the fact na ị nọ n'ime obodo anyị ebe ọbụla nke ebe ị nọ ugbu a ị na-akwadokwa asụsụ ndị be anyị ka na-akwadokwa ndị ọzọ gịnị ha ga-alụkọkwawu ndị ka na-akwadokwa asụsụ ebe anyị nke a masịrị m nke nnukwu maka na ihe niile anyị na-eme na nganga Igbo radio show wee kwadokwa ndị be anyị na ihe a na-eme ebe ọbụla ha nọ so nke mbụ ihe emele m ọkwara ihe emere ndị be anyị ewu imesi ike enye ha ndụmọdụ gbasara ma ndị ka na-apụta aga ka akwụkwọ egwu n'asụsụ Igbo ma ndị chọọ nke ọbụla ị ga-enye ha ndụmọdụ chọrọ inye ha ịgwa anyị ụdịrị egwu ị na-akụ maka na nwee ndị na-akụ reggae nwee ndị na-akụ jazz nwee ndị na-akụ high life nwee ndị na-akụ gospel kee nke gị nwa na-akụ ka ihe a ga-akpọ nke ị na-akụ that's true then nyezie anyị handle gị anyị hapụzie ya ebe ahụ ndụmọdụ ụdịrị egwu ị na-agụ na handles gị oke nwaanyị ọma ife mmenụ bụ ndị Igbo na ofu ife nsị ka ofu ndụmọdụ mme na ụmụaka be anyị more especially ịma asụgbagokwe m oyi ma mụ na onye na-adụkwa mmadụ ọdụ mana ụnụ ya agbaghara
kana ajụ onye ajụ adịghị efu ụzọ. So na ndụmọdụ m na-enyefe a bụ na biko ebe ọbụla onye nọ biko gbanị ya ihe ọbụla ị na-eme tinye asụsụ be nna gị n'iru tinye obodo be nna gị n'iru maka na ịbịagodo ọdụ ka ndị nwa na-eje elu eme elu ma na akwụkwọ gị na mmụọ na-eche gị usu be nna gị na osi n'ikwu nne gị fabụrọ mmụọ oyibo enwero mmụọ si be nna gị a na-akpọ Jennifer maọbụ Janet maọbụ IT. So ihe ọbụla ị na-eme biko gbalịa tinye asụsụ Igbo mee ka Igbo bụrụ ihe kwụrụnụ maka na Igbo bụ asụsụ eji akọwa ịfụnanya. Igbo bụ asụsụ eji were ekwu maka ọganihu. Igbo bụ asụsụ na-enyere nwanne ha aka. Biko nụ ka iwepụsị ya na ntakasị obi fokọs ọnụ ọ bụrụ asị gị na iwe wenaghị asị gị na onye nke a na ọ gụkwara oyibo nke a gụọ nke a na-efukwara ife ọ gụrụ na ọ gụrụ somebody go carry and go ebu ya ejebe onye so ụmụ ihe ndị ahụ gasị biko ka ụmụnne m ka anyị tinye onwe anyị ka anyị wepụta na asụsụ anyị. Ịbịaruo n'obodo oyibo onye Yoruba na-asụ Yoruba, ịbịaruo n'obodo oyibo onye Awụsa na-asụ Awụsa, mana ịbịaruo n'obodo oyibo onye Igbo achọba ka o gosi gị na ọ gụrụ akwụkwọ. Sọọsọ onye Igbo ka ị ga-afụ na-aba nwa ya Janet abafa Isaac Abraham ịghọtago. So biko nụ ka anyị were nụ nwayọ ịkpakọsịa n'onwe anyị ọnụ wee dozie ndụ anyị ọfụma. Nke ọzọ dị mma bụ ife na-akọ ụbụ abịa n'oyibo a na-akpọ ya afropop mana amụrụ m ego ọ na-apọpụ ana amụrụkwana m otu wee na-apọpụ ife a mana ife na-aga ụbụ n'onu oyibo biko ka ọ rapụ igbu ụmụnne m gharịa n'onu oyibo ka onye ọbụla akwụkwọ na ọghọtara ka ọ rapụ ịbụ na-emere partiality na-emere wayo. Ife a na-akpụ ya n'onu oyibo bụ afropop na ọ na-apọpụ ọ na-apọpụ ọ na-ejezi ụwa niile. Adụmife ọ na-apọpụ bụ pumping and tire. So biko ebe ọbụla ị na-anọ ị na-etinye olu na-etinye ntị. Nke a bụ ka anyị kpọzie ya ọdịnala Igbo ndị oyibo. Ụkọ maka ndebe anyị ihe ị na-eme masị biko gbaa mbọ ka ị gwa ha ebe ha ga-enweta gị na social media platforms anyị niile social media platforms gị niile. Ihe mere na ọ bụ onye ọbụla biko solonu m ọ bụla onye ihe na nmasị biko ọ masịrị gị ọ masịrị ọgụ ọ bụrụ na ọ masịrị gị ọ masịrị ọgụ na ihe ọma na-adị gị mma na ihe ọma adịghị mma biko gbapụ ọsọ. Ịgbapụ ọsọ inweghị fuel ije na filin steshọn gbata fuel eji agbapụnye bụ ọsọ. Ịgbapụ ọsọ ozugbo idechọba m Instagram TM_Nwaba maka abụ m ezigbote Nwaba nwa ahụ na yes. So i wee kwejekwe na Twitter na TikTok asị n'okwu gbara ọkpụrụkpụ a na-akpụ ya TikTok n'olu oyibo. So ijekwa ebe ahụ ịchọkwa TM_Nwaba ịghọtago biko ihe a na-enweta n'ebe a ka ifekwa anyị sara m ihe anụ ihe ebe ahụ ka anyị si wee nye ụra ka akụrụ si wee go ka anyị si wee rijuo afọ ka anyị si wee takwa ụmụ m ihe ọbụla ọ dị ebe ahụ. ị na-ife atụ ikogo mmadụ niile mana nke anyị na-asị gị iwu nwanne anyị nwoke jisie ike n'ọlụ ị na-alụ Chukwu ga na-akwado gị. Anyị nwa nọkwa ebe a na-akwadokwa gị ka so ihe mere anyị si ka ndị be anyị bịakwanụ onu gị so biko jisie ike onye asị jide ka iji ya na onye anwa ji nke ọma jide ka iji nwanne anyị. Yes, so anyị ga na-ahapụ gị ebe a sị gị ka ọ dị mgbe ọzọ anyị na gị ga na-akọ nọdụ mma nwoke dị mma. Nwaanyị ọma biko ya maara na anyị mma nwanne ụwa shiga onye mere ike ya na aka TM_Nwaba si wee reason kwa nke anụ wee sị n'ụwa shiga nwanne na ịnọ n'ire n'ụwa gị kwechiri gbada ya na nke ị na-eme dị mma. Ifeghị ihe ime anyị jekwu maka nganga Igbo. I'm telling you. I am more prouder of nganga kịta. Nganga kolamo onye nwere ihe karị nganga biko li ya enyela m nganga kolam si nganga kolam onye nwere ihe karịrị nganga
ịbanye iti. Kwaya master anyị chenu na kwaya master che. Nganga wụrọzi national si na anyị na-eji international. Ịwụ nwa afọ Igbo na-eme ọfụma. So fi ihe ị ga-eme ewu na ewu nwa afọ Igbo. Ọsọ gị nọ London. Ọsọ gị nọ Kafanchango. Ọsọ gị ebe ọbụla ọsọ gị nọ wụrụ nwa afọ Igbo just na-eme ọfụma na-eme nnọọ. Ma ị naghị eme ọfụma bụ nwa afọ Igbo. Na ngagaga na-akwado gị na-enye gị light, na-enye gị support. We have gone international. Okay, what that? This way pronounce last time. International, baby. Semona bo for you, maka pronunciation. Semona bo na itia for you. Kai ba na phone line maka oga ndị ba ya akpọkata go. Egwuregwu ka anyị na-emekwa egwuregwu ndị ba anyị biko batawa n'oge erugo mgbe unu ga-abata ka egwuregwu nke taa. Let us go. 08182426591 08182426591 mana ọ bụ na ịchọ izitela ya ozi na 07080051850. Ọnọdụ ya? Ehi ọma sa. Ono banero oge jere ọma. Daalụ. Onye ka ike na? Iweta ya na mba ofesi adịrị izu ono banero. Daalụ sa. Anyị nọ na-ege nnọọ ntị. Ma netwọk ji amekọ ha, deta ọ ji amechete dịkili a. Anyị akarịgo netwọk. Ono banero. Daalụ sa. Ono banero. Ndị aga agafego. Kamgbere. Daalụ oke dị mma. Daalụ sị gị na nganga agafego. Over the bar. Nganga over the bar. Over the bar. Nganga over the bar. Nganga over the bar. Over the bar. Nganga over over the Okay now, egwuregwu ka anyị ka nọkwa n'ime ya n'ime nganga Igbo radio show nke a wee egwuregwu anyị na-egwusi gị egwuregwu taa. Ọ bụ eziokwu na anyị kpụpụtara onye be anyị na-eme ọfụma nọ na mba ofesi ọ bịa gwusigodo anyị egwuregwu mana orugo gị ngwa bata. Hello. Ego bekee. Nwayọma. No. Yes. Anyị kelekwa gị nwaanyị dị mma. Onyinye Sileki na-akpọ. Onye ibebe. Onye ikekwa. Ka ka Nigeria mee ma na ije Europe anyị batalugo ego. Yes. Ka ndị Nigeria mee. So, you know, we're just coming back from the country. Like, we don't understand what's happening. We just one day. It's okay. Mbaka mmezi ihe mbaka mpụgodo ya first. Onye jenilu talk to us. Kenke na-eme taa ka eki jenete onwe gị anya. Onye a na. Asị. Se nganga na-aga. Ọ dị ka ya record egwu emesịa nganga na-aba. Akwịma. Watch go there. Nganga na-aga. Nganga naga sina nganga neje nganga afro pop hey pop it hello nganga aye kele we okay ma Ego mkata kama tobomo. Yes Na ego bekee. Thank you. Mpandewo. Onu m ekwesịrị ịtọ ụtọ ịghọtago na onu agbakaga eri ụwa otego ọgbalị. Abrataga my radio obi ataka nnọọ. Nganga na-aga. Nganga na-eje. Ka chi na-efo ka ndị ọhụrụ na-abatakwa. Ma ndị ka nọgodo anọ n'oche eze ha glue ha si n'onwe ebe ha na-eje. Ị ga-like ya ị ga-like ya. Yes. Onye si na a ga-akwụsị ya eluolu ya 33 days fast. Si onye si na ha na-eme adịrị ya mma ya jiri nkata kuru mmiri. Yes. No, onye ya na-agwa. Onye ahụ mmadụ si ajisi ike na isi ya n'azụ ma obosi ya n'azụ. Ọ ga-eru n'isi mmiri ahụ ya tara. Udo dị ebe niile ka ọ mara anyị mma nnụ. Mpa gwa akwa ya afago.
Later, no? Waiter. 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 Light. Okay, light onye nepa. Okay, light onye nepa. Can I say light nepa? Okay, nke nepa na-anọkata ọkụ mmiri. Okay, ngadalo light chukwu nọdụ mma. Nganga na-aga o. Nganga na-aga o. Si nganga na-eje. Nganga na-eje. Nganga nke anyị. Nganga nke anyị. Nganga ndị be anyị. Nganga nke anyị. Ọla dị. Ọ batagodu. Nganga na-aga o. Nganga na-aga. Nganga na-eje. Nganga na-eje ka ije anyị si na-eje. Nganga na-aga. Nganga na-aga. Ego bekee. Pounds and dollars. Ego pounds and dollars. Adị Igbo niile ekerekwa ngị. Ekele m gị nwoke dị mma nọ. Udo. Ihe unu. Nganga na-eje o. Ihe onu na-eje. Isi anyị bụ gịnị? Ihe onu na-eje. Ihe unu obodo nwunye onye. Odogwu akataka. Eje kele pụta odomodo. Nwanne ọnọdụ na-ekwu nnọdụ bariga na-ekwu. Ndị nke anyị nna ọ na-eme nnọkwa etu a nchetakwa na nganga emecha nke Sade ọdụbakwa Tuesday obi a na-eme kpum kpum kpum. Ọ na-akụghị ka moto ochie. Ọ na-akụghị ka moto ochie. Eziokwu. Mana ọkwa ma o mechaa kpumkpum olukwe na Tuesday ome gịnị? Ya ọwụjuo. Na-ekwu ya na sinsi nganga batara high BP n'anụ. High BP anago. High BP anago. Blood pressure anago. Blood pressure anago. Hypertension anago. Nke ọ na-arịa anago. Nganga na-eje. Nganga na-eje. Nganga na-eje. Yes sir. Nganga na-eje. Nganga Igbo anụ. Anyị ejego international. Ya na ọzụkọ international. Ozugbo. I tell you, ihe fọsịrị anyị na-abụ ide ebe afa ndị ya eje n'igwe. Ndị beat go cut off mark n'igwe. Ọ sị n'igwe ka anyị ejezi na. Ọfụma nọ na. Fụbọsị anyị connect. Maka nke iyo ị ga-abanye n'igwe maka nke o. Confirm. Mana ọwụ maka nke ndị ọzọ ịmagonu na. Mụ a na-ede register n'igwe. Mana maka nke ya abịa n'igwe mma emepere gị ụzọ. Onye nọgodi na beat bụ cut off. Anyị ncha niile ya nọ ebe ahụ. Onye nwatụ na ya nọ ebe ahụ. Yes sir. Ụtọ na nwanne anyị nwoke. O bidogoro m ụtọ na nwanne anyị nwoke unu si mba ofesi wee kpọbata ọkwa ya. Yes sir. O wee bịago wee na-etelagodi Igbo na-asụ Igbo nke abụrụ nke sụpịrị na ọkwa ịghọta. Mgbe ọ na-etela Igbo etela ma ọfa ya na-agọrọ ya bụ na ihe niile ọ na-eme ebe ahụ egwu niile ọ na-akụ ya na-aga selele welele aka ajọ mmụọ ya afụ ya aka ajọ mmadụ ya afụ ya ndị ọbụla na nke ọ na-eme ya aga ihe anyị na-ebunyere ha bụ ọkụ ime mmụọ ekiri mmụọ agazielu unu nwunye nganga bụ nke anyị nganga ya adịgidekwa ihe ọbụla ya eme ka nganga kwụsị Boko Haram kwụsị. Na ekpele gị afọ ga. Onwe house ụfụ dị empty na ka nchọlụ broda ya. Ọ makwa agụ ọfọ ọ gịnị. Na jisi ike nwoke ọma. O nwere ike echi niile kwa anyị akpọpụtakwa gị bata na nganga bịa gọọlụ ụmụ Igbo ọfọ. Kwewata. Okay, anyị nwere nsọ na 103.3 FM. Nwere ike na-eche egwuregwu anyị na-egwu taa ọwụ sọ maka nwa amadi anyị na-akpalụ ụka na mmalite ihe omume. Hello. Ego bekee. Pounds and dollars. Osama from Kirikiri outside. Osama. From Kirikiri outside. From Kirikiri outside. Maka enwe Kirikiri inside. Osama. Na esighi n'ọdị ya. Osama mana ọwụkwa nke Bin Laden ọkwa ya? Onye ka m na-eche ka ọ na-azụ Osama nọdụ na-agụ Kirikiri prison. Osama. Chekikwa afa na. Osama ke nke na-eme ebe ị nọkwanụ nna anyị. Obi ya na-eme nne m. Ezigbo ị na-azụ Osama nọdụ na-agụ Kirikiri prison. Ka isi kwado. Osama nke mbụ nke Jizọs. Osama Jizọs. Enwecha Osama. Onye nke ọzọ si na ọ bụ onye nepa Jizọs, na ọ bụ onye nepa Chukwu. Ọ bụla onye nepa Nigeria.
Uyo. Nwanne gbatugo dị redio gị na ọ na-eme m nwee confirm. Ọnwụ na ịmara ihe unu na-egboro anyị. Pat ihe unu na-emere anyị. Isi na ike o. Ego ka anyị were ọ bụ na ụmụmala ihe unu na-emere anyị. Ọ bụ unu mara ihe ọma unu na-emela anyị, unu ga-ejisi ike eme ya oge niile. Ọ bụ unu mara ihe ọma unu na-emela anyị, unu ga-ejisi ike eme ya oge niile. Ọ bụ unu mara ihe ọma unu na-emela anyị, unu ga-ejisi ike eme ya oge niile. Ọ bụ unu mara ihe ọma unu na-emela anyị, unu ga-ejisi ike eme ya oge niile. Ịmana egwu eji emegbu mmadụ na Nigeria movie, ndị mmadụ ya na-ebe akwa. Ịmụrụ egwu na na-agụ mba bịa awụla ere your progress na ke ka o si dịlịkwanụ gị ọwụ na m gụwa egwu ka m si wee gụọ nke onye mụ na ya ga na-emekọ collaboration bụ ndị ka TM, ndị ka Flavor, so ịgụpụgo m na list. Igube na egwu na ịgụgo egwu ekwesịrị m ịnọ na your mana level. ịgụgo egwu Ịma my voice. Ịgụgo egwu Biko gụpụta ka anụgodu. Ihe m na-agụ bụ auto ka m na-agụ. Ị mara my voice ọfụma, ọ bụ na ịma my voice akụkọ ụwa gụpụta ka na-anụnụ ya na 08182426591 bụ nganga. Ọ bụ unu mala ihe mụnụ na-emele. Egocheta egwu anyị rekọd ya ma. Ọ bụ unu mala ihe mụnụ na-emela anyị, unu ga-ejisi ike eme ya oge niile. Si ihe unu mala ihe mụnụ na-emela anyị, unu ga-ejisi ike eme ya oge niile. Mana anyị ga na-eme ya biko. Onwe mgbe anyị na-asị na anyị na-ana azụ for what Tuesdays gbam anyị awụchie, Thursdays ọzọ mgbam, Saturdays ị bịakwa nwụrụ ya ọzọ si gị 1 to 2 PM. Hello. Ee, onye nsọ nọ ya lụ gị. Mpagbatu onye redio gị o. Nwanne ọkwa n'ihe ọzọ anyị na-alụ. The only thing bụ na ị gbatụbeghị redio gị o mpa. Confirm no. Ọnụ ya na. Anyị esigo mba ofesi wee lọta na n'ọnọzọ bụ. We are in the spirit of Nigeria. Gwa ya afa gị na ka anyị were igwu egwu ozugbo. Atinga batala nganga. Wasinga. Biko nke asụsụ Igbo ka Chinese. Maka ese niile nọ m nọ na-apụchago. Okay, Wasinga for nganga. Ngwano Wasinga for nganga Igbo ka anyị gụọlọ gị. Wasinga kwenu. Gịnị ka na-agị ha? No, your program is Wasinga. Gịnị wụ Wasinga kwenu? Nna gịnị wụ Wasinga? Nna Chimo. Na-agụ n'egwu mere ihe a. Ngwa gụọ nke ya. Echebulugo gị. Bute this thing, bute ya. Go nonsense adịghị nonsense. Anaghịzi m agụzi. Wasinga eweliwe fuel agwụgo na generator. Agwụgo. Ọ dị ya? Ngwanụ maka gị maka mmeji agụzi ya maka na ndị obi ọfụsị na ngwa Wasinga ka anyị ga-eso ma ọ na-eje ma ọ na Wasinga ka anyị ga-eso. Wasinga ka anyị ga-eso ma ọ na-eje ma ọ na Wasinga. Na my name. Wenke ya agwa anyị na-efia. Ma ọkwa ndị ọtụtụ program n'ọdụ mma. Wasinga nke ahụ nke isi gị bata. Ọrụ mma. Na ọ bịara ọ fụrụ ya. Ọ sị na ọ fụrụ ya na ọ na-ere. Ọrụ mma. Ọ bụ ụzọ sị na ọ fụrụ ya. Esi na efụrụ ya na ọrụ mma ọkwa ya. Ọrụ mma. Ọ dị ihe ikwu nna ahụ. Efu program anyị na ọrụ mma ọkwa ya. Yes, ọ dị mma. Okay, ọ dị mma, ọ bụla ọrụ mma. Hapụ ihe a biko ọrụ mma ha nchawa ofu ihe. Ofu ihe a ka anyị na-ekwu na ịghọtago na daalụrị nne Wasinga.
na asụsụ aha sef ọfọ obe ka ezi niile nọ m n'ọnụ Wasinga were ya nwayọọ biko ọkwa ihe nwoke ma nọ na-ekwu ịbịa na mba ofesi ị na-anụ ka ndị be anyị na-akpọcha ụmụ ha Jennifer ma nke ọzọ ma nke ndị ọzọ mana ndị Yoruba ga-apụta akpọ oluwari tete eme ndị Hausa na-asị gị gị mana Wasinga na ama m ọ Chinese ka French mgbe icheki afịa ihe ọ pụtara n'Igbo ụwa adịrọ ka eche okay gị nwa wee interpreter Wasinga okay hello Igbo kwani Ndị na-ekwe iyo nwunye ezigbo dadi na ya nkuru bụ ebata nke taa bụkwa dịkwa iseje ihe bụ nganga bụ new every morning every day na-agbanwe ego bekee pounds and dollars nine nna ọchịchị ọkọ ka m ga-eche anụ onye mere anọ m ebe a tụgidere m ọchị nke ọkọ dịka ya sị gị ọkụ kwesịrị ka ọ dị ọkụ kwesịrị ka ọ dị unu were afọ m gụọ n'egwu n'ikpuche m ọya dị iche mba nọ nwaanyị nke gị ama ndị iche na lee ihe a ga-agụrụ gị maka ihe nwunye okwu ngwa ka ejiri nke nwunye okwu pụta mgbe o nwe ihe i kwuru nwunye o wee nyekwa gị ọsịsa ka ejiri nke ahụ wee gụọ egwu Maazị Onyema new every morning great is Maazị Onyema ndị mozi na-agbadata ndị mozi na-abatazie si na ndị mozi na-abatazi Maazị Onyema Maazị I'm telling you ngwa mmee na ụlụtọ mgbe anyị dị obele mmadụ mee gị ihe ọjọọ ị na-asị ntọọ isi ya mmee nke a na ya na-etinyezi ahụ ka na mes isi ikwu ike ịpụta karịa ala isi na-egwu adata cross godo line a ọ cross isi ngwa cross godo nke ọzọ ọ cross kwa isikwa ya hello mba anaghị eme ya otu anwa irue bus stop isi driver mma lito ebe a na m elugo bus stop m ọkwa ịghọta onwe onye na-adị ya o nwere egwu nchetara na ka anyị wax ya Fada emera njem egwu a ama m ka anwa hello ọbatago Ada $5 one and only nwunye obodo ezigbo ana m enwetakwa onu anwụ iyo no yes kekwanụ ka o si adị ebe ị nọ Obinego na-agba pes that is good ọ dị mma otu anwụ atịgidere ebe ọ chesiri sube ike egwu asụna ekpe na-ebe oku unu so na-ebe anyị ozi ọma chukwu nna anya na-apụ ajụ na mmadụ ife mmadụ ihe ọbụla ihe unu tinye aka gara aga ụnụ nke ọma wee na-ekele ka ụmụaka Igbo na-ege nganga Igbo ọ na-agara anyị ajọ mmadụ agaghị na-afụ anyị anya nke onye ji ihe zere Clinton na-ekwu Clinton ejebe anyị so ga-eje Clinton na-enaba anyị so ga-ala Clinton na-ekwụlụ akwụlụ anyị so ga-ekwụlụ no nsogbu anyị agaghị tụọ produsa na cheki onye ala
na ka isi na waste album. Kenye na waste album. I pass asache ke mu na ge ba studio like this. Yeah. I am and the mouth. Onye ma ụmụ ihe ndị a na-eme ya ụnụ dọtụ wee na-ewesi egwu ndị anyị chega producer. Inyego m inspiration. Oh well, I launch album na second nganga hangout anyị eme this year. Yes, mana onwe nganga hangout nke anyị na-akwado nke kịta. Ọkụ. Cabo, the world best hangout ka anyị na-akwado. Dalụrụ nne onye ọma Clinton. Nganga ijebe anyị so ga-eje. Nganga na ịnaba anyị so ga-aga. Ihe tizie mkpu. Wekwa ya nwayọ. Nganga na ịkwụrụ anyị so ga-ekwụrụ. Ụlọ ka ihe eji na-agụkwa n'egwu nwa. Ya ị mara mgbe ụfọdụ ịnọdụ na studio. Ọ dịzị ka enwe ihe bala gị n'alụ. Inspiration ị ga-enweta now. Imebe ka ise iwe for instance ịnọdụ na studio now. Ebe ị na-agụ yeah. Landlord, they send the early messages, but no one again make expire by the end of August. Mkpu anwụ ihe etipu n'ọnụ dabanye kwa na track. Ihe ya pụzi gị n'ọnụ. Yeah! Hey, ọla dị ya. 08182426591. Wụnọ dịka ụfọdụ mgbe asị na mmadụ ba na studio gụọ egwu, enyekwa ya mic si gụọ egwu nwa. Ọ na-agụzi ihe dị iche. Onye na afọ n'ihe na. Mana ị nene mụ na gị na-abụ na ifu na ya enwe ya na-akpọ crude talent. Crude. Ime bụ crude. So na siba anyị. Ịma na ya inweta petrol na inweta petrol, inweta mmanụ petrol. Bifie ọ bụrụ mmanụ petrol ọ nọ na crude. Bifie wejezie refinery. Cheke mụ na gị na-abụ na ya babe studio mana anyị na-agụ egwu ọ bụrụ hit. Back to back was a hit. Was a hit. Bika award ọ na-abịa na kemgbe award na-abịa ọzọ. Ehihie ọma nna anyị. Ehihie ọma ego bekee na nwunye. Ehihie ọma nwaanyị ọma. Ọ tekwana n'udebiri onu unu biko nu emewela m iwe. Ọkwa ma. Because we no get money. Because we no get money. Chai, arịrị ụwa. Because we no. Ọ dịkwa mma. Mana ọ batago ọzọ. Ego bekee mụ. Nwaanyị ọma. Asa gbara aja. Chai, ọ na-asa m ihe a. Ambassador Wiyo. Onye nsọ, leave it. Ka unu mere ka ndị nganga anyị mere. Anyị emisigo gị hoo ha. Anyị si Europe gbalata kịta. Afọ m bụ Amarachi esi m Lekki Phase 1 abụọ. Amara nwa mecha ka anyị gụpụrụ ya egwu. Me my love. Nke a wụ nke dị. Me my love. Me my love. Say me my love. Oh I love you me. Me my love. Me my love. Nekwana site na gbakwa egwu a n'ime studio. Ọ dị m ka nkuru ije, ọ dị m ka mfebe. We love you baby, we love you. Awo gị maka ọ na-ekwu. Agụzi na kefu nke ya agụ n'ụlọ ụka echi niile. Daalụ. Thank you. Ka m n'ụlọ ka nke n'ụlọ. Imele nke ọma. Ana m eji unu na-ada eme. Adịghị enwe efe m n'otu ụbọchị na-ewepụtara nganga efe. That's good. Ezigbo nwaanyị ọma meme m. Ihe jọta ịtụ vootu na Anambra Novemba. Cheke enyi ya ịsọ taa ịnwa bụ ndị ga-ekwu na ya achị nọ na ama nche watago na ebido ụka ọzọ. Anyị ga-ewi n'iwu obodo. Ụwa bụ ụwa Chukwu ogbe bụ nke a mkpọ gị ngwa ya na Novemba 6 anọ m Anambra na mkpọ gị ngwa ya. Nsogbu adịa. Confirm. Nọdụ mma nwaanyị ọma. Me my love. Me my love. I love you baby. Me my love. Gbamasa with music. Ama m otu gori nọ na-achọ ka m gbaa gị asa. Yes. Mana ọkwa nwoke na-agba nwaanyị asa kekwanụ ka o si na-adịrị gị na hafa. Ọbụla iwu ọbụla ya kacha na ebu. Okay. Ọ bụghị nweta inspiration ibulu ụzọ gbaa mana mere ya ekweta. Mba nwebe the inspiration eke ọka abịabe. Mana ka m mmele gị ya maka na ịchọ ka m meele gị ya. Mana m meji nke m ji gụọlọ mee maka na ị nọ n'iru m wee sị na mee ewu nke gị. Nke ịkpọ mee ọzọ na-ekpọ m nwee ma ịlọ gị nwa anyway ka m chelụ gị. Ọzọ ịkpọ m nwee.
Okay. Iyo. Iyo. Iyo ụmụ nwanyị. Iyo. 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 Iyo cupcake ụmụ nwanyị. Iyo. Nkechi fụrụ gị n'anya. Iyo Amaka fụrụ gị n'anya. Iyo Nneka fụrụ gị n'anya. Iyo. Iyo ụmụ nwanyị le. Iyo. Iyo. Iyo cupcake ụmụasa. Digo mma. Biko hapụ. Let's go to the phone line. Kaiba message maka oge anyị abụbụ yes. Mbunzi calls ọzọ kịta. Onye isi sitere anyị ozi bụ Ikechukwu Fidelis si Alaba International wee zite ozi. O wee sị ego bekee na nwiyo worldwide. O say I dey feel you guys. Mpa. Maka guys you know eba nna. You dey feel like we feel you more. We feel you. In fact, we feel you all the way. We flexed you. We flex on you all the way. All the way. When we are flexed, only say we flexed. We flexed you more. Okay, flexed you maka flexed. Yes. Always na nwanne anyị nwoke bata n'ihe a na-eme tata na ọ na-eme ọfụma na we are proud of him. Daalụ TM na-eme ọfụma na mba ofesi onye mere anyị ji wee yọọ ya wee sị ya batala anyị tata maka na ebe ọbụla anyị fụrụ nwa Igbo na-eme ọfụma ihe nganga kwụrụ. O wee sị na oge anyị ji eme nganga pekwanụ mpe na wana wa anyị ji eme nganga pe mpe na ya ka anyị ji na-akpọkwa nwunye oche ka m batazie ebe anwa si na-asị ndị be anyị maka ihe a na-eme na-atọ unu ụtọ masị unu chọọ ka anyị na-etinyekwa oge karịa 1 hour bute ihe ọ bụla ị na-ele ebe a ewewọta onye a gwara amarugo biko nke dị mma ị na-eme butie na Lagos ka anyị nwee ike inwe ohere nyekwa anyị 2 hours maka na m gwa gị na nganga Igbo na anyị na-ayọlụ airtime period anyị na-eyuzu 1 hour anyị na-ayọlụ ya from Hot 93.3 FM ndị anyị na-ekenekwa oge niile maka na ọsọ ha nwa bụ igwe okwu redio nọ na Lagos osi ndị Igbo ngwa bịanụ ka unu kwuba okwu ka a na-amata unu ndị ọzọ zitekwazila anyị ozi onye nke anụnwa anyị ji ozi gị n'aka kịta anụnwa bụ Ụbasinachi si Agege wee zite ozi o wee sị good day nganga Igbo nwiyo onye mmemme ego bekee na you guys are putting smiles n'ilu ndị mmadụ ya na anyị na-eme ndị mmadụ obi ụtọ wee sị na Chukwu sikwuo na anwụ na-etinye anwụrụ n'ilu anyị ise daalụ na o wee sị na ya hụrụ I love this show na ya fụrụ nganga Igbo n'anya daalụrụ nne nwanne anyị fụkwu gị n'anya ọ bụ na nwaanyị ka ịbụ na nsị ka mmeelụ gị nwoke ka I take back my keep your nwa ka anyị jee n'ozi ọzọ n'ebe a o nwere egwu ọsị anyị kpọọla ya kwọkịrịkwọ by Flavor mpa ọmakwa m ihe chọrọ ịkwọ this weekend beans mana onye ọbụla o si wee dị mma akpọọlụ gị kwọkịrịkwọ ịfụ the engine iji akwọ dị ihe by Flavor anyị ga-akpọọlụ gị nke a sị ihe ọma ezinụlọ nganga Igbo niile nke onye chịrị ya zere asụsụ Igbo mara mma nke ukwuu ma kwesịkwa nkwado ya gazere ndị niile na-akwado asụsụ Igbo nganga ga-adị ka echi ndewono NG si Ikorodu zitere ozi a NG nwaanyị ọma NG nganga ji eje mba n'anya isi na Ikorodu daalụ nwaanyị ọma ya dịrị gị na mma mana ekele ọla eke anyị agafego ọlụ nke anyị taa anọ asị na ụfọdụ oge ọ na-adị m ka anyị na-anọ na-eje maka ihe a na-eme na-adị ụtọ mana ịghọtagonu ekele ọla eke hapụ ihe a ndebe anyị mere ihe dị n'ime ya ọwụ na ndebe anyị bido ugbu a wee weta ihe a na-alụ ọkwa ma ọ ga na-eje nọ mana nke a ka ego bekee ji asị onye ọbụla m fụrụ taa biko ọrụ Tuesday ka m fụkwa onye anwa in fact onye na-amabeghị mana anyị nwere nganga Igbo radio show na Hot 93.3 FM gwa onye anwa sị na ọ na-eme isi na ọ nọ on a long thing ha hapụ ikwu ya ọzọ lo thing biko esobe anyị ịchọ enweta m n'Instagram biko ka ego diva KAEGODIVA ịchọ enweta nwe iyo NWA_IYOOO okay wọta nganga Igbo nọkwa na Instagram nọkwa na Facebook na-eso anyị ebe niile biko bumper to bumper ka ọ dị mgbe anyị ga-abịa ọzọ see you we love you Ụbasinachi si anyị kpọọla ya kwọkịrịkwọ ya kwọwa beans weluzie kwọkịrịkwọ kwọlụ
gaba mana watch ya takwa by Tuesday. Yes, Gaga ya bio. Ngangibo. Ngangibo. So